ibe zuru egbu nwanụ nwere ike inyere akarị nne na ya a na-ekwu ya n'ụlọ ụka ọ na-ababa na ntị ịghọtago ebe nke ọzọ ọ dị mma anyị anụla nnọọ ihe gbasara asụsụ Igbo ụfọdụ mmanya na-anụkwa na ntị na-afụkwa n'anya na ịbịa na ụlọ akwụkwọ ụfọdụ n'ala Igbo agazi mana ezinụlọ ebe ndị Igbo bikwa oge ụfọdụ abịa n'ụlọ akwụkwọ nwata sụọ Igbo aka ya afọ asụ na maka gịnị asụ na ọsụrụ Igbo oge ụfọdụ batakwa n'ezinụlọ ụmụazụ sụkwa Igbo n'ezinụlọ nne na nna atabakwa ha afọ kedu anyị sị ka ha jụọ ọgụ kedu ka esi wee kwọọ onye ukwu a ive a ịjụ amarọ mma ka na-eme ya kịta maka na emeli ọ ga ya dị na nwata na onye sụọ banakula ọ bụ na ibe eji eme ọ ga-abụ bụ inyere anyị aka ka anyị mụta oyibo ndị ọcha bụba wetara anyị amamive nere anya unu anyị na-azụ n'onu n'onu na wee sị ọ dị mma ka anyị were asụsụ ba wee kwuru okwu ka anyị wee nwee ike ịga na-aghọta onwe anyị ịma asụ na onye Yoruba Igbo maọbụ onye Hausa mana ịsụọ oyibo ọ bụrụ na itipịasịrị ya etipịa enweghị ike ịghọta ebe ị na-ekwu ọnya ka eji wee wetara anyị oyibo ikpe amarọba oke nke anyị na-ekwu o mere mgbe anyị dị na ụmụaka ọ ga na St. John's Kaduna o mere maka na ndị nọ n'ụlọ akwụkwọ ri na ọbụrụ sọsọ ndị Igbo ebute owu obere ite dọba na klaasị esoro anyị Igbo achaji ya gị jee tinye kọbọ n'ime so nke a ekwu tụrụ m narị na enwere m na aka na-eme ya maka na ọ bụ na aka na-eme enwere m ike ikwu okwu maka ya mana amara m aka na-eme ya onwe ebe ị maara aka na-eme ya ebe a na-afụkebi eketa bụ na ụlọ akwụkwọ a ndị mmadụ na-ejizi aka ha enwere onwe ha a na-akpọ private schools ebe a na-afụkebezi eketa ma ọkwa na ọ na-eme o nwere ike ọ bụrụ otu o si eme mgbe ahụ ka o si megeta mana a na-afụkebi ya nwa ncha ncha ma obere kịta ịma na ọ ya aka mma ịchọta ebe ụdị ebe a dị emekene ka mmalụ maka na Chukwu nyere aka ọ bụla m ekwuo okwu n'obodo anyị ọgbọgbọtọ ọsọ ana ndị Igbo na Naịjirịa a na-ege m ntị ọmụma ndị ebe dị etu a bụ ghọta na ba na-eme ya ma gwaba bakwụsị ya na ọ dịrị ọrụ anyị nwa mma bụ ndị Igbo baya akwụsị ya anyị chọta anọ nwere ebe a na-eme ya anyị kwuo maka ya ya akwụsị ya bemiwe ọzọ ọ dị mma mgbe gboo o nwere ife jiri mara nna nna anyị dịka nka na ụzụ ọrụ ugbo oge ụfọdụ anyị na-anụkwa sị gị Ụmụeri blacksmith ụfọdụ asịkwa gị Ọka smith ụfọdụ asị gị Igbo Ukwu artifact ụfọdụ asị gị Udi na ịkọ ji na ịkọ akpụ mgbe ahụ mana kịta ọ dịzie ka ọ dịchazi enwere ife nwere ike ikwu nke mbụ bụ na anyị ji ama agwụ n'anụ ụzụ onye kwuru ọbara mma n'ugwu tupu ya jee n'ụzụ na ọ bụrụ ebe anyị chọrọ ahụ obodo na-emeghe ndị mmadụ a na-apụ o nwere ndị dị ndụ tata bụ bọọlụ ka eji malụba onwero ndị a na-akwụ ụgwọ a na-akwụ ndị na-agba bọọlụ onwere ebe nwatakịrị dị 15 adịghị na ụgbọelu na-edokwana ya anwụnye nnukwu moto niile a na-emetụ n'obodo oyibo agụwa nke akara agwa onye na-agwa gị bụ akọkwanụ nwunye mana ego chiri ya arụ
ọka ịma na ọ bụrụ onye ọbụla ga-eje n'ụzọ jee dọ na rueko ọ bụrụ ibe mere ihe bụ na obodo bịa meghebe ndị mmadụ pụba onye pụzi ya o jee mụọ ibe Chukwu kwadoro ya na ọ ga-eme were ya emebi ya o nwere ndị ka nọ n'ụlọ na-eme ibe anyị kwu a na-akpụ ụzụ na-anọgharị na ndị maara anyị ya ejee na-ego ọ dịbụ ka ebe akpụrụ akpụ dị ebe ele mmadụ kpụrụ ebe a onye akpụ tansị dị n'ilo kpụrụ ya bute emie o nwere ka o si wee kọwasị ya ịmara ndị a na-akpụ ebe a na nkọwa bụ na kọwasị anya o doro m anya mana a na-eme anya ọma mma o wee ruo ọ ga-akpụtali m ebulu mpibe bụsịla abụ mgbe na nwere mpi ebuli na-abanyesie n'ebe a ma nke m ji aṅụ mmiri ya dị n'ala ya mpi atụ nọ ebe ebe m na-eni anya ọ na-eze m eze onye bịa nọdụ ana mere anya anyị etu a ọ na-azụ na ya mụrụ nke anyị ekwu ọgara gị ịwa ekuli ọ bụrụ ebe a tụrụ atụ ọ bụrụ ebe a mụrụ amụ chansị ya dị n'ilo ebe m ji wee kpụ ya bụ 250,000 mgbe ahụ 250,000 and emeghe m ụlọ m 8 years ago ekwere m tansị nkwa na mụ na ya ebi ikwu nne ya edebe anyị ya na nna m jekọrọ akwụkwọ kụzikọrọ nkụzi m ebe a dị ebe a wee gwa onye a bụ merie ya akpụ m tansị nwa ọbụma na nkwa nkwere onwe m ọ ga-esi na ije ebe anyị ị ga-abụ Mary akpụrụ akpa ọnwụ ibe anyị na-atụ anya mgbe abụ ngwa nna ya dị ya so na ebe a mere ana mma akpụghị gị na nna m na nne m adọọ na nteje ibe abụọ emere maka mma bụ Emerian Catholic ibe abụọ emere ana ozugbo ngwa nna ya dị ya so kpụrụ ya gbaba ya na aka na-akwa nka aka na-akpụ ụzụ mana ndị mmadụ erigolu nnenu mmadụ na-akpaka na-eme ebe a na n'ime obodo ama emeghe emeghe mana ka nwee ndị na-eme ya ọ bụrụ na ịkpụọ ebe ya atụ ndị mmadụ n'anya eje zụlụ ya ebe a na-akpọ muziọm edebe ya ebe a bụ o nwere muziọm dị bụ n'Igbo Ukwu ebe anyị ga-eje mee fim otego aka o nwere ori ive eji etinye flawa anyị bụ ya deeti dị na ya bụ 9th century n'Igbo Ukwu a na-egwu ana wee gutie so a na-ekwu na ọ nwere ibe jikọrọ anyị na ndị Jews Israel dịka snow maka na ha na-aga n'iru wee chọọ ka ọ bụla ọṅụbe jikọ anyị na ba a na-achọ ọtalụ na-aga ndị ọzọ akpacha anya si owu akụkụ na-emebie asụsụ anyị bụ Igbo sokwenu n'asụsụ izizi Chukwu kee mana a na-ekwu ya ka ọ dịsịa unu bịala ma na-eziokwu gị na ebe gbasara ndị Jews ọbụma o nwere ebe a na-akpọ Levirate system na beba ọ bụ na di nwaanyị ya nwụrụ nwanne ya ekuchie nye etu anyị si eme etu a ka ba si eme na beba etu anyị si agba aba ka ba si agba aba nwekwara m ka mmadụ esi mụọ nwaanyị agwa anya ada na Baịbụl n'ebe a ị na-agụ Baịbụl Jenesis a bụkwa n'ọnụ Igbo
na o jee n'isi isi onye Igbo ka ọ bụ a na igbe ka nze wegara fara m na-ekwu ibe a ọ nwere ka o si adịsi unu mana ọ bụ na ije Aguleri o nwere ebe a na-akpọ Obugad na Aguleri Obugad Gad bụ ofu n'ime ụmụaka dị nke Israel mụta mesịrị oge atisese bancha Gad abụ na Aguleri ka ọ setụrụ bụrụ ụmụaka ilu ebe a bụ ihe arịbe ya eyi ga-egwu ije ebe a bụ ebe ị ga-abụ o nwere nnukwu ukwu osisi dị ebe a bụ mgbọrọgwụ ya bụ ovu mana ukwu osisi abụọ dị ịtọ ya Trinity ọ bụrụ ije ebe a bụ egosi gị gwabazịa gị ibe ndị ọzọ jikọrọ anyị na ndị a bụ etu esi ebe nwa ugwu ma amụọ anya ibe a ga-aga onye nwụrụ adịghị n'ụlọ okwe n'izu isaa kedu ihe bụ izu isaa months mind maka na izu ụka ndị Igbo bụ ụbọchị ịnọ ibe ori nne abụ ibe njekọbara gị ka na unu nwee ebe unu eje ebe a jee jụọ ese so na aka nwee ndị na-akpụ ozu nwere na-akwa nke ọbụma ndị eri ozi nne maka na obodo eme ego ndị mmadụ ọ dị bụ ka ebe gbasara ịzụ nwaanyị anụrụ ọgụ o nwere ebe a na-akpọ ije oku n'ala Igbo ịlụta nwunye ọbụla nke diọkpara maọbụ njide nwunye ga ebe a bụ nwunye diọkpara bụ a na-akụziri ya ebe niile ya eme ma ọnọdụ na be die fanatansi mesịrị lụọ ụlọ ọ bụla ebe a na-azụ ụmụ nwaanyị ya eje na be di nwunye mama nso na ndị azụrụ ebe a bụ fanatansi ndị a mekwu nwunye baptizim mgbe ndị ọzọ ọ gwa gị na imekete bịa ka ibu nwunye ga ebe a ọ nọ ọzụzụ nke na ya nọ ọ na-aka ụka ibe dị egwu m wee kwudere ya o ebe gbasara ya bụ n'ọnụ nna m ka esi na mgbe ahụ na ha nọ n'ụlọ akwụkwọ agbasa akwụkwọ bụkọrọ akpati ndị ọbụla na-ebe onwe ya n'isi otego obi rụrụ ebe ibe gbasara tansi erike ijekwulie afara bịara abịa arapụ gị bed tọọ wute n'ala dine ezisie ibe ga na-ekunye ga azụ ma ụmụ ndị nyanwa na-eri nwere onwe n'ime ine ọtago ibe anya sị gị tagharịa n'anụ anụ bara na akpịrị n'ọgụgụ kerewa ya na ndị na-akwa nka na-akpụ ụzọ ụka dịsị mana ma eri ozi nne